ndewonu. Akụkọ m wetara unu n'ụbọchị tata bụ na unu n'anya unu ga-afụ isi okwu afụrụ wee bịa Obi taa. The direction of returning to your root. Nya bụ gịnị okwu anyị kpụ n'ọnụ mgbe ọbụla na Obinwanne, back to root. Mgbe Obinwanne ndị Igbo bụ nwa bụ Ugo Okechukwu bidoro na-eti mkpu back to root, ọtụtụ ndị mmadụ bịara na-edobe ahụ na ha mara ihe m na-ekwu about back to root. Mana mgbe m fụrụ ha bidoro na-eme ife ha na-eme, ma na ọ bụrụ ife a ka mụnwa na-ekwu okwu ya, maka na okwu nke m na-adị ka efifie. Back to root anyị na-ekwu okwu ya bụ ile anya n'ihe na-eme na Burkina Faso. Ịma na onye nwa bịa na-akpọ automatically back to root. Mgbe ọsọ ọbụla ị nụrụ back to root na anybody's mouth, mana onye ha na-eme ihe Ibrahim Towere na-eme, ịma na onye ha na-eme back to root n'ala Igbo. Ndị a niile na-asị gị back to root mepe ụlọ ụka, ndị ahụ bụ ndị ala. Ndị ahụ na-asị gị back to root na-ele ana Igbo ele, ndị ahụ bụ ndị ala. Ị ga-ama n'ụwa gị a bụ na back to root na nkọwa na olu Igbo ebe ị ga-aghọta ya ọfụma bụ back to root bụ na abụ m onye amaji ụmakashi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dị mma. Efu ka m si wee kọwa ya site na village m to town to community to state to the Igbo nation. Kwefuru ya? So onye ọbụla na-asị gị back to root mana obidoho na village ya, onye ahụ bụ onye oli. Onye ahụ bụ gịnị? Onye oli. Ana ị na-esie ihe ha ga-emekwu ya ka a ga-eme gị, maka na onye na-eso onye oshi bụ onye oshi. Ọ mụ kwuru. Ịma na asụ na mmiri na-ezo ezo ga-agbacha agbacha. Ndị be anyị chere na everything is about money. Ndị be anyị chere na everything is about power. Ndị be anyị chere na everything is about followers following you, or when you are doing video people are watching you. Ndị be anyị amaghị na eziokwu anaghị nọ n'afọ elu ule, ọ ga-apụtarịrị. Ana ihe ọbụla bụ ihe zoro ezo ga-emecha pụta ife. Gị nwa bụ nwa mmadụ na-ege m ntị n'ụbọchị taa, back to root anyị na-ekwu okwu ya bụ onye ọbụla jee na village ya, ịmara ọgụ ahụ na-anụsa ndị nọ na social media, ịmara ọgụ ahụ na-anụsa ndị governors, ịmara ọgụ ahụ na-anụsa ndị president, ịmara ọgụ ahụ na-anụsa Simon Ekpa, ịmara ọgụ ahụ na-anụsa Nnamdi Kanu, ịmara ọgụ ahụ na-anụsa Okechukwu Ugwu Obinwanne nke ndị Igbo. Jee nụsa ya nna gị, jee nụsa ya nne gị, jee nụsa ya eze obodo gị, jee nụsa ya onye isi obodo gị, jee nụsa ya yutu obodo gị, jee nụsa ya ndị ahụ bụ ndị nọ n'obodo gị. Ọ ebe a ka ị ga-ebido wee mebe back to root anyị na-ekwu okwu ya. Ịma pụta n'ama wee sị na be nne gị na nna gị dị mma, mana onweghị onye ma be nne gị na nna gị. Ịma pụta n'ama kọndem ba nke onye ọzọ, mana nke nna gị adịrọ mma. Ya bụ nke mbụ. Nke ịbụa, ọ bụrụ na anyị na-anụ back to root, mara ma na back to root anyị na-ekwu okwu ya bụ na ị ga-ejekwa mebe ka ndị nne na nna gị si eme. Onwezie nke ị ga-etinye, onwe nke ị ga-ewepụ. Ọ dị oke mkpa. Dịka ịkọ ọrụ ugbo, ọnya bụ nke mbụ, maka na ọ bụ ịkọta iwe rie. Ịzụ anụmanụ, maka na ọ bụ ịzụọ iwe taa. Ichekwa obodo, maka na ọ bụ ichekwa obodo wee dị mma. Ịzachasị obodo, maka na ọ ịzacha obodo wee dị ọcha. Onye ọbụla ga-abịa na Facebook ma ọ bụ social media na-agwa gị back to root, ihe njada agwa gị bụ ngwasịa gị ya eruo echi ime nke gị, nwanne echi mpụtakwa bịa chi ya gị ọchị. Ọkwefu na ọtụtụ n'ime ha agbago ọsọ. Enwezi na onye na-ekwuzi okwu back to root na social media, maka na mgbe anyị na-ekwu ya ụnụcha niile chee na ihe onye ọbụla ga-amabata na-ekwu ka o si masị ya. Mma iji bịa ụwa abụrụ mmụọ na-ejekọta wee na-azụ. Ndị niile mkpọrọ afọ na social media, ọtụtụ n'ime ha enwebego problem. Ndị niile ndị against na-ekwutọ na social media, ha ncha niile nọ na problem. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Kọmentị ya
ihe ahụ bụ ihe dị gị n'obi ebe mụnwa nọ